Debe anyị ụtụtụ ọmanụ ọnwada Angel Chicks Vibe TV nọ n'ọgbọ n'ụtụtụ a. Unu etetakwara ọfụma. Eji m aka nụ niile lara ọrụ ọfụma. Okwu mkpu n'ọnụ n'ụtụtụ a bụ ịṅụ mmiri. Ịṅụkwa mmiri n'ụbọchị nke taata. Ọtụtụ ihe n'ime anyị na-eneghara ịṅụ mmiri anya, mana ka m gwa gị nke bụ eziokwu, ịṅụ mmiri dị ezigbo mkpa na ndụ onye ọbụla. Ịma na o nwere okwu a na-ekwu asị, ndụ mmiri ndụ azụ, ndụ onye ọbụla. Mmiri bụ ife ọma. Ịṅụgokwa mmiri n'ụbọchị nke taata. Aṅụgo m. Nwane ya. Ọ mmiri nọ n'iko m. Kaba arụ ka ị na-aṅụ mmiri ụbọchị ọbụla. Opekata mpe iko 5, maọbụ dịka ndị bekee na-akpọ ya 3 liters. Ị ga-akaba arụ na-aṅụ ya. Ọ ga-enyere gị aka. Ọ ga-enyere anụ arụ gị aka. Ọ ga-enyere gị aka ịsachasị ihe ọbụla nwere ike ije megide umeju gị. Okwe na-aghọta. Ọ ga-adị mma na anyị na-aṅụsi mmiri ike ka a ghara inwe ihe a na-akpọ, ndị oyibo na-akpọ kidney problem maọbụ liver issue. Biko ka anyị kaba na-arụ. Ọ dị oke mkpa ịṅụ mmiri. Ọ dị ezigbo mkpa. Ị ga-ejisi ike na-aṅụ mmiri. Mụ na onwe m ejisikwa ike na-aṅụ mmiri. Mgbe anyị niile na-aṅụkọta mmiri ọnụ, na-aṅụsi ya ike, anyị achụọ ụfọdụ ọrịa dị iche iche na-ekwesịghị ịbịakwute anyị na ndụ anyị. Anyị agbanarị ụfọdụ ọrịa dị iche iche nwere ike inyibe anyị n'ụlọ ọgwụ. Ya bụ n'ụbọchị nke taata, dịka ị na-akwado Easter, dịka ị na-akwado this celebration of mbilite n'ọnwụ Jesu Kristi, biko kaba arụ ka ị na-aṅụ mmiri. Ọ dị oke mkpa. Gbaa mbọ fụ na kwa ụbọchị na ị ṅụrịrị ihe ndị bekee na-akpọ 3 liters of mmiri. Ọ dị oke mkpa na ndụ gị. Ọ dịkwazi oke mkpa na ndụ m. Ngwa nọọ nke ọma. Ekwela ka ịbanye na ihe ọjọọ ọbụla. Ekwekwala ka enwude gị ebe ị na-eme ihe ọjọọ. Gbara ihe ọjọọ ọsọ. Kwụba aka gị ọtọ. Nọrọ n'eziokwu mgbe niile. Ị ga-ahụ na ihe ọbụla ị chọrọ n'ụwa, ị ga na-enweta ya siriri werere. Ego ga na-abịakwute gị. Ihe ndị ọzọ bụ ihe ọma ga na-abịakwute gị. Ngwa nọọ nke ọma, ụmụ Igbo. Udo.